that? Who is that? Onye di ihe ahụ? Onye di ihe ahụ? Onye di ihe ahụ? It's me. Obum. Obum. What is your name? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? My name is Oloma. Aha m bụ Oloma. Aha m bụ Oloma. What do you want? Gịnị ka ị chọrọ? Gịnị ka ị chọrọ? Gịnị ka ị chọrọ? I want to ask you a question. Achọrọ m ịjụ gị ajụjụ. Achọrọ m ịjụ gị ajụjụ. Achọrọ m ịjụ gị ajụjụ. Then go ahead and ask me. Go ahead and ask me. Guys, how would you say go ahead and ask me in Igbo? Go ahead and ask me. Dere m ya n'odozi. Write it in a comment for me.